Okay. To the jewelry mafia at 100 mpa at 100 ogologo ndụ na-alụ siri ike ekpele ka ọ chọrọ okolo ọka ọ dị onye nna ewo yeso nna anyị ọnụ amaghị onye karịrịa asị ogologo ndụ na-alụ siri ya akwụkwọ nke ya ọ na-abịa ya tata ngozi ka anyị bịa ka obi ihe anyị ngozi ka anyị bịa ka tapụlụ anyị bịa were blessing nụ ogologo ndụ na-arụ isi ike maka na anyị mara onye anyị na-anọ ebe anyị na-anọcha ebe na anyị si ebe a na-apụ ihe ọma na-eso onye ọbụla ise
Ezeudo Begwu Onu Amara Onyekaririya. Ayọ̀dù. Onu Amara Onyekaririya. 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 Maka na a na-ekwusisi ọnụ mfiri ya na-afụisi ọnụ n'ụwa mmadụ ekwusi n'ụwa n'ọwa ike dị n'okwu ọnụ n'ụwa mana ike dịkwa n'iche n'iche ọnụma mebe ya ka eji ama odogwuo ọnụ na Amara Onyekaririya n'ụwa ọkigbo okwu n'anya okwe ya ka eji amara isi ka isi ejiri ọnụ esi ya bụ n'ofe ịmanụ ọnọdụrụ ya ọnụ Amara Onyekaririya. Yes, so. Onu Amara Onyekaririya. Onu Amara Onye bido kedu ibe ị na-ese? Onye bido